Ekele m gị bụ onye ọma na-ege ntị. N'ụbọchị taa, anyị ga-aga njem ịmata ka esi emepụta garri. Garri bụ nri na-enye ume a na-erikarị n'ọdịda anyanwụ Afrịka, Naịjirịa nakwa ala Igbo niile kpọmkwem. Ọ bụ n'akpụ ka esi emepụta garri, nke na garri eghebeghị eghe na-achatụ ọcha ma ọ bụ na-achatụ edo edo ma nwetụkwa isi ihe nọtụrụla ọdụ. E nwere ụdị garri abụọ, nke bụ garri ọcha na garri edo edo. Ụzọ esi eme ụdịdị garri abụọ ahụ yitekwara onwe ha. E nwere ike imepụta garri edo edo site na itinyetụ mmanụ nri n'ime akpụ akwọrọ akwọ mgbe a na-achọ ighe ya ma ọ bụkwanụ mgbe a na-eghe ya. Iji mepụta garri site n'ogbe akpụ, ị ga-achọ ihe ndị a. Nke mbụ bụ ogbe akpụ. Ị ga-abụta akpụ n'ugbo ma jiri ya mee ihe tutu awa 72 agafee. Nke abụọ bụ mma ekwu. Ị ga-eji mma ekwu wee bechaa azụ akpụ ahụ ma berie ya obere obere. Nke atọ wee bụrụ mmiri. Mmiri dị mkpa iji hụ na e nwere ezi adịmọcha. Ị ga-achọ mmiri ị ga-eji sachaa ogbe akpụ ahụ ndị ahụ ibechara azụ ha ugboro ole dị gị mma. Ọ bụrụ na asacha ogbe akpụ ndị ahụ nke ọma, a ga-ekponye ha n'ime akpa, nnukwu afele ma ọ bụkwanụ baro ka o wee dị mfe iburu ya gaa ebe a ga-akwọ ya. Ụzọ nke anọ bụ ibuga ya ebe a ga-akwọ ya akwọ. N'ebe ahụ a na-akwọ akpụ, a ga-akwọri ogbe akpụ ahụ a sachara nke ọma ma kponye ya n'ime akpa ka mmiri ya wee hichapụ ma ọ bụkwanụ ka o wee nwee ike pachaa nke ọma. Ọ bụ oge ahụ ka akpụ ahụ akwọrọ akwọ ga-agbaka. Ụzọ nke ise bụ iji nyọ. Ị ga-achọ nyọ iji yọchapụ oyiri ya dịgasị n'akpụ ahụ akwọrọ akwọ. Ụzọ nke isii bụ agbada. Ya bụ, ị ga-achọ nnukwu agbada eji eghe ihe. Nke a dị nnukwu mkpa iji ghee akpụ ahụ akwọrọ akwọ ka ọ kpọọ akpọ nke ọma. Ụzọ nke asaa bụ iji nkụ ghee ya. Ị ga-achọkọta nkụ ị ga-eji menwuo ọkụ ị ga-eji ghee akpụ ahụ akwọrọ akwọ. Nke atọ bụ nnukwu akpa. Nke a bụ nke ị ga-eji wunye garri ma ọ bụrụ na ị kwọchaa ya. Nke itoolu bụ mmanụ nri. Nke a dị mkpa ma ọ bụrụ ma ị chọọ. Ị nwere ike ịtụnyetụ ya na akpụ ahụ akwọrọ akwọ mgbe ị na-eghe ya ma ọ bụrụ garri edo edo ka ị chọrọ. Mana ọ bụrụ garri ọcha ka ị chọrọ, ị gaghị etinye ya mmanụ nri. N'ikpeazụ, ọ bụrụ na imechi ihe ndị a, ị nwere ike iri garri ahụ ụzọ abụọ. Nke mbụ bụ ị nwere ike iji mmiri ọkụ mee ya ọ bụrụ nri olulo ị ga-eji ofe wee ri, ma ọ bụkwanụ itinye ya na mmiri ṅụọ ya aṅụọ. Ya bụ ndị be anyị, eji m n'aka na n'ihe nkụzi a egosipụtara na ịmụtala ka esi emepụta garri bido n'isi wee ruo n'ọdụ. Ọ dị mma, gbazie mbọ sonyebere anyị maka akụkọ ndị ọzọ. Ndewo.